sọ ka m jụọ enwere ilu a na-ada atụkọwa ma a na-ekwu ya ka okwu mana mgbe ụfọdụ adị na-aghọtaziri okwu ahụ enwere ya ga-eme asị ka agbaala mmadụ ụgbọ nwa mpi ma ọ asị ihe a ka agbaala ya ụgbọ nwa mpi so m na-asị biko ka akọwala m ihe bụ ihe gba ụgbọ nwa mpi ọ ihe eji wee were nwa mpi were ama atụ ịgba ụgbọ nwa mpi ka ego si ada okenye ụgbọ nwa mpi bụ abụ n'oge gboo mkpi nọkọta ọ batabeghị ihe amụnye nwunye mkpi na-akpa mbagharị ihe nne mbagharị bụ mpaghara na-enweghị ebe ị na-eje nweghị ebe ọ na-anata nọkọta ọkpagharị pụọ mpaghara mkpi ga-esi Abacha gaa n'Imo ebe ọ na-ese ofu ewu solo ewu ahụ baa Abagana ha ọ bụrụzie na onye amaghị ụzọ otu wee na ọgbagote ọya agụ bata ifite dunu mkpi onye Abacha mgbe ahụ omego abalị ịnọ onye nwe ya na-achụ ya o wee si ifite dunu bata ukpo ihe egbu izi akpụ n'ite igbiri akpụ na ya mgbe akpụ egosiri ka ịyọ ibia ha abatabeghị si ofu ogele bata ọ bata oje na-ata akpụ ahụ ịdọwa ị ga-ayọ efu ezi ka onye nwe mbịa ka onye nwe iwelitarị ụmụaka chụpụ anụ mbịa ọsịsọ ụmụaka iwelitarị chụpụ ya ọgaba ha na-achụ ya ọ na-aga na-achụ ọ na-aga mgbe ahụ na-agagide ka ọ ya agagide wepụta ọya agụ mgbe ahụ mana achụwazi ọsọ ọ chọwazie ụzọ onye nwe ịtara ha na-achụ ya a na-apịa ụgbọ nwa mkpi ụgbọ nwa mkpi ị na-apịa na-esi n'azọ na-agbada na-esi n'azọ na-agbada na-esi n'azọ na-agbada ọnya mere eji wee sị onwe inu ọzọ sịrị na ọwụ na atụ ahụ ụmụazị